Arrow. Kene kwa me kene na tukene ngene kulu anwo no so mu no bodoro na eze mana no asukwa mu ko echi nyaza luko yi oti ayo o mari shegu a ai na tiro odogwu igbo di de ebube onya na ekwoku ya obu ebusa barrister Ifeanyi Ejiofor otatabu 24th of January otu kwasara afọ n'enu afọ nke oja ade on celebrate birthday celebration. Mwa brother to mba mu na ndị egwu m. Maka na nko na emeka ekwe na akpụ ya. Awesika wele egwu a. We gori ofo ogologo ndụ na alụsi ike. Eh? Otewe ke bi ja wele. Yes. Everybody say, ozi Igbo ndụ, ọnụ na-ekwu Igbo niile. Anyị na-ewuchi gị happiest birthday. Ndị ba ke ya gwara ya. Happy birthday to you. Aro. Everybody still fine, you know, even at all. Everybody stay. I say more happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Okulola, happy birthday to you. Okulola, happy birthday to you. Onu Nekuribo, happy birthday to you. Okulola, happy birthday. Asemo, happy birthday to you. Okulola, happy birthday to you. Happy birthday to you. Onu Nekuribo, happy birthday to you. Agoba America. Yeah. Oh. What the devil? Everybody start. I am a go. Stand titireti ndo yo nayo akwala ile be na mmadụ agbawa kitimba Ezeki nwambe buru oge na-enwe bịa mmọnwụ na-akwa arọ ya kuru bembe mmọnwụ na-akwa ịmana anụ ji eze arị enu mara osisi na-enu inu barịsta na nkwudoru ụka ọgụ Ezeki nwamba n'ọkwa mmọnwụ na-akwa oyi mgbadagbo na mgbadagbo iro na si na-egwu ana na mmọnwụ na-akwa ụya agwụrụgwu ekenyi barịsta na abekushi okwute asị m onye abịa gbara oge ọgụ isi ga-aka gị arụ onye zụrụ ọbịa ya atọ ọka aịzụọ na-eke na oye anya tọọ n'afọ na mbụ anya na n'ụbọchị na anọ ọmaka mere ahịa barịsta ụzọ chiri echi ga-emepe na agaba njem n'ụmụ Igbo ịmana ụgbọ bụ ngafe osimiri barịsta uchedu na-eme na ya ife na mmọnwụ na-akwa ụya
jaba yi jeremani emewu asụwa